Ka ị na-ekogherịlịba azụ. Ise. Na-abịa na mkpọrọgwụ kaba ji wee lie ya. Ise. Na-abịa nwa kpọrọ nsọ ya kaba ji lie, na-abịa nwa kpọkwụ nsọ ya ka iji wee na-enyechigherịwe azụ. Ise. Si onye techa obe ya jee nene nnu ya. Ya nene nnu. Ee, ọdụ ọ bụ na iwe otedo mma, o metụ ya niile ọ dị ya mma, ya ma na ome onye mmadụ na ọ ya dị ya mma. Eze. Omenye onye ọzọ bụ na ọ dịrị ya, ọ dịrị ya mma, ọma na omenye onye ọzọ na ọ dị ya mma. Si na tata na nsọ ya ekobebe. Ise. Ee, nwoke na nwaanyị si na ọka nsọ ya ka owu ma ọ kochie ebe gị, kochie ezinụlọ gị, kochie akara aka gị, kochie gị ije dị emu anụkọta m ebune emu awakọta n'anya ma awụna n'anya emu. Onye ji nsọ ya wee gwọ ọnya bụ ọgwụ, ma ọ bụ okeke gwọ ọnya bụ ọgwụ dị otu anwụ, ma ọ bụ nwaanyị gwọ ọnya bụ ọgwụ dị otu anwụ, ma o ji egwu ajụ si n'ọkụ were egwu ajụ ka ịbata tata n'ihi na iji nsọ ya agwọ ọlụwa ajụ anwụ. Ise. N'ọba ya apafịa anya bụ ivu nsọ ya. Ise. Ịpachago. Ise. Ee, na mmadụ ya go mekịta iwe ọsị na nke na ya ajụ ya. Ee, isi Ọ bụla nwere ike ọgwụ nwere na ike ọ ghara na-eme. ele. Ise. Ee, wee sị na ya bụ nsọ ya mba ji wee gwọọlụ gị ajụ na iji agwọlụ gị ajụ. Ise. Na aba na-abụ ya na-eme. Ise. Babụ ndị amoosu na-abụ ya na-eme. Ise. Ee, babụ ndị ajọ ọgwụ na-abụ ya na-eme. Ise. Em, babụ ndị society nwoke na-abụ ya na-eme. Ise. Em, nsọ ya ya ekobebe na eke ka ọ na oye ka ọ na-abụ ka ọ na nkwọ. Ise. Em, a sị na m esep ma onye nwe abakwute gị wụ nwanne gị wụ nwe Utochukwu, ọ bụ na ọnwa ajọ iwe o mefugo owu ọ bịakwute ya, ada anyị, biko, na ibe m mee gị na m amakwana ụma, mana m akpachara anya isi a na-ịgbaghalị gị, ma na mmụọ gị agbaghali gị ya. Mana ọ bụrụ na emere na ọbụ a sị nsọ anyị ekogide onye nweta ile Ebi na-aja ebi ụpa. ebi ebi. Ise. Na-aja ụpa ka ọ ya abalị. Ise. Ise. Ịbịa n'ọbịa ilo na-aga ọbata ọbịa onwela ọbịa ọnya bụ ahịhịa dị ibe ka anyị ji n'aka nye ejikwa ya agwọ na-agwọ ya dị iche iche, ejikwa ya agwọ ụlọ ọkpa ma onye mara anya ya, ejikwa ya lụọ ọlụ uke, maka na ahịhịa ọbụla dị mma bụkwa ahịhịa dị njọ nọọ nke onye ji alụ wee na-asị na ebe anyị na-alụ tata nọọ aka ogholi na ndị amoosu na ọgbanuke na amoosu na amagba, ibe ọbụla na-eweta iwe mmebi iwu uke niile na tata ka a na-eki ya. Ise. Ise. Ee, wee sị na gị wa ahịbịa na ịmalụ mma jụọ ọkụ si na iwe ọbụla too Chukwu na-eme n'ụbọchị tata ọlụ ọlụ na ọ ya amalị ya mma. Ise. Ya sị na tata ọlụ ọlụ aka ogholi anwụ na ọlụtaghị ya n'obe. Ise. Amoosu ebe n'aka ya. Ise. Amaba ebekwuo n'aka ya. Ise. Em, society nwoke na nwaanyị ebekwuo. Ise. Ndị osi na ba abụcha too Chukwu anya, asị m aja na ụmụ okpuọka, aja na ikwu nne ya, aja na ụlọ, aja na Igbo. Ise. Asị m unu were onye nwe kporo aja na nkata wee kpojuo onye anya ka ọ bakwuo n'ọlụ a alụ. Ise. Ya were isi etinyekwuo na ya. Ise. Ma ọ sịra na ọ bụla na ọ ghara acha n'ezi ka ọlụ alụ gaa aga, ọ bụ amoosu, ọ bụ amagba, ọ bụ mmụọ, ọ bụ mmadụ, asị m ọ bụrụ mmụọ, ọnwụ na-egbu mmụọ ji egbu onye bụ mmụọ. Ise. Ọ bụrụ ọgwụ mmụọ na-aghasa ọgwụ jee agha asa anya. Ise. Ọ bụrụ mmadụ, asị m ọnwụ na-egbu mmadụ ji egbu onye. Ise. Nọọ ibe anyị kwu na ibe anyị kwu na tata na aja aka ole ibe ọbụla bụ ibe ike, ibe ọbụla bụ ibe uke na amoosu, asị na obego n'isi gị wuto Chukwu Nwankwọ. Ise. Otu a ka ọ dị. Em, ọ nnukwu ahịbịa ka ọ bụ abịa bụ anyị ji gbara ubudoro n'obu na mgbe gboo dụka gboo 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 gbogboli vazi chemist kalị ụlọ ọgwụ kalị na ọ aga isi wọba anya sị na ọ bụrụ anya em isi na-agba na m nku anya si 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 gbalị ka anyị jee chọba ji gbara ude n'obu ụgbọ ibe anyị nọkwa ya. Ọnne. Mana ụfọdụ ụba n'ụwa taa ibe anyị na-alụ ọrụ na-ewezi eweli nke eji agwọ ọya jee na-etinyekwu n'ihe na-egbu mmadụ, awesị na anyị na-ejikwa ibe ahụ na-eji agwọ ọya na-eweli ụwa azụ bịa weli egwọla anyị ọya ka ọya ọya anyị na nkebe na Ise. wee weli egwọwa ọgwụ si na ọ na ibe a na-eme na Ka eti ji ebe dị emebe mma anyị. ka ibe dị mma ghara ịdị ile onye ahụ nke ya ghara adịla ya ile o. Ise. Na nke iwu Tochukwu Nwankwọ ya adịla gị ile. Ise. A sị na nwoke si na ka ọ gbaa ji n'obu wee kwulucheli gị, ma nwaanyị si na ka ọ gbachara ji n'obu wee kwulucheli gị, wee sị na ka ọ kwuchie ezi na ụdị n'ọnya bụ amoosu, na ụdị n'ọnya bụ ọgwụ ọgụ, na ụdị n'ọnya bụ society nwoke na nwaanyị, na ụdị n'ọnya bụ Chukwu okike keziri nya bụ onwe ya ni ọkụ ya ọ kpụcha onwe ya wee kposa onwe ya ọkụ ya. A sị na tata na ọnya bụ ọlụ babụ ndị uke na ndị amoosu ụlọ n'isi, ma nke alụ na mmụọ, ma nke alụ na mmadụ, ma nke alụ mgbe anyị malị, ma nke alụ mgbe ị na-amara. A sị na tata dị ibe na-ajị gbalụ na ebu ka anyị ji na-apagharị ya azụ. Ise. Si na iwe malị ya amụ ya. Ise. Ibe gị too too Chukwu Nwankwọ amara aghara amaghị. Ise. Na ịmara iwu uke na uke aghara amaghị. Ise. Ịmara amoosu, amoosu ejiri makwụghụ. Ise. Ịmara ogbomogbomo ejiriri maghị. Ise. Ịmara society, society ayakwa amaghị. Ise. Onye gata ya ga ịgata ka ị gaa. Ise. Na ibe ị na-ekwu bụ oke ilu gị aka. Ise. Oke mmadụ ji elu onye nwe. Ise. Mana sisikwa na oke nke ya elu gị aka si je weta oke ihe. Ise. Tinyelu gị Ise. ka o wee nwee isi. Ise. Nọọ ebe anyị kwụ. Ise. Si nọọ ajị gbalụ une n'obu ka anyị na-enyebe. Ise. Ọcha ndị ụwa n'anya a sị na ilo ya agalaghị mma. Ise. Em na ibi tiela aka ya na-aga aga. Ise. Ụka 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 ara na-ekwu akwụdozi gị n'ibe ọbụla ị na-eme. Ise. Amoosu ara akwụdo gị n'ibe ọbụla ị na-eme. Ise. Ama gbaghara egbochiri gị ibe ọbụla ị ya na-eme. Ise. Em society nwoke na nwaanyị ara egbochiri ibe ọbụla ị ya na-eme. Ise. A sị m okole ka okolo oyi okolo abụ okolo nkwọ, agbọghọ ka agbọghọ oyi agbọghọ abụ agbọghọ nkwọ, nne eke nne oyi nne abụ nne nne nkwọ. A sị na bụ nwere ibe ọbụla bụ ibe ọbụla ọjọọ bụ anyị na-eche ya ya elozi ilo. Ya dị Ise. Ee, nọọ ilo ka ị na-enyebe. Ise. Onye ilo ezigbo ilo n'isi gị, ezigbo ilo bịalị gị bịalị ya. Ise. Onye ile ajọ ilo n'isi gị ya palị ma ajọ ilo nke ichekwu Ise. tinyekwuo na nke ya ka ọ tọ na biya, Ise. ka ọ tị ya na arụ nọọ ibe ikwu. Ise. Ọkwa nnene ka a na-ekwu okwu a na-ekwu a na-ekwu okwu a na-eme eme. Ọ ibe ọ bụ a sị nọọ nyaba ibe a na-ekwu bụ ibe na nke a ghara akpụ ya bụ maka ụwa mara ibe ọ bụ mmụ ịma ibe ọ bụ maka na ụmụazị akpọ ọnya bụ ụmụazị ejebe n'oke. Ịghọta? Ee, ka eji nwayọọ kwuo nke biko nụ, a sị m na ọdụgo nụ ya ada anyị mma o. Ise. Na okele aka ogholi ka ekwensu ka amagba ka ebe niile bụ ibe ọjọọ niile dị iche iche na ibe ọbụla bụ ibe ọjọọ nke na-esokwu ya bụ Tochukwu ka a na-eke tata. Ise. Ma ndị amoosu amoosu ndị ọyị, Ise. amoosu ụlọ, Ise. amoosu nwanne, Ma ndị ya na ya amoosu na-alụkọ nwanna, ọlụ. ma ndị ya na ya na-ejekọ ọlụ, Ma nke si ma na nke be si di. n'ezi, ma Ise. nke si n'ikwu nne, Ise. ma nke si n'aka aka ndị enyi ndị enyi, Na ma Ise. nke ma si na aka n'aka ma na di. nkwụmbịa nkwụmbịa Ise. ya bụ ndị ọyị na ndị aka ndị ọyị osi n'aka ọyị baa n'aka ọyị. A sị na tata dị n'ọba ncha ka a na-eke tata. Ise. Ise. Na ibe anyị na-ekwu na ya nakwa ekechi akara aka gị wụ Tochukwu Nwankwọ na akara gị ya adịkwala gị mma. Ise. Akara gị ya afụtala gị ibe. Ise. Ibe ya eme ya na-aga aga. Ise. Nọọ ndụ amoosu na ndị amagba ka anyị sị na anyị na-eke tata. Ise. Sị na ọkwa ede ka anyị ji n'aka anyị sị ibe ọbụla bụ ibe ike nke na-eme Tochukwu na baya ederi ka nnu. Ise. Na baya edenege na ana. Ise. Baya adụ ka ede. Ise. Na ede bụ ede ole ibe Igbo kpọrọ ya bụ ede gịnị ede ole na baya edenege. Ise. Anyị sị aka m sị na aja nke si ebe Tochukwu Nwankwọ nuvulu dị ma o si n'aka di, o si n'aka ndị enyi di, o si na ibe di, o si na ụmụ nwanne di, o si na ndị ọyị ya bụ Tochukwu na Si be na di, ụmụnna. ma o si na ụmụnna di ya. Ụmụnna di. Ee, na ibe m na-ekwu anyị na-ekwu na asị na ibe ọbụla bụ aka bụ na bụ ibe ọbụla bụ aka bụ ibe aka alụ n'isi too si na ọka agbụ ya Agbụ ya ka ụchụ. agbụ ya ụchụ ma ọ bụ menye iwu uke. Mee ya Ma ọ bụ ejeje a na-ana. ibe egheli eghe ma ọ bụ ibe akakata agaba azụ ma ọ bụ ibe cheta ebebe a sị na tata dị ibe Ka ọ na ada na-ebu. anyị nwaanyị na-eweli ede wee na-ederugo eluigwe ihe. Ise. Na ọba nwunye ewecheli ihe. Ise. Na onye cheli onye kwenye na bụ kwenye na nkwọ. Ise. Ọ nwanne na nwanne obudi nwanne na nwanne eti obudi ibe nji n'aka Ede nne m. nwanne na nwanne ti ubu. Ọnya gaa n'iru. Ọ idikọtabili ebe Ọ ya dị ebe a. Va na-eke enwetara m na. nke ndụ. Ọ nwanne na nwanne nwanne eti obu dị ibe a sị na Tochukwu na ụmụ nwanne ya ara eti obu. Ise. Di di ya nụcha Tochukwu Nwankwọ ara eti isi ya ajọ obu. Ise. Ezigbo obu ka nwoke gịnị ya na-emekọ ya na-eti ise gị. Ise. Ezigbo ihe ka di ya nụ ya na-eti ise gị. Ise. Enyi nwoke enyi nwaanyị iwe iwe ọma iwe ọdụ mma n'obu ka ya na-emeli gị. Ise. Ọ ghara echeli gị echiche ajọ obu. Ise. Ee, na onye bụ nwanne na nwanne eti obu na emego nwanne nwe ya akwa echeli ya bụ onye Ise. onye anwaghịrị echeli ọ aga onye chezeli nke o metere ka ọ pali n'isi ya. Ise. Wee sị na tata dị iwe iwe ọbụla bụ iwe ọbụla bụ iwe ọbụla bụ iwe ọma ka anyị sị na ọ ya bịa n'obu bịa na mmezu. Ise. Ee, na ọ ya afụtali gị iwe. Ise. Ee, na onye ọbụla na-etise gị nku na-etise gị ajọ obu a sị na tata dị iwe Ka ọ na-ebu. ka ọ na-ebu. Ise. Ee, o metere pali. Ise. Ise. Wele. Awele ego ndụ dị n'ibe ntọntọ ibe anyị ji n'aka na-agwọ ọya dị iche iche ntọntọ ibe anyị ji n'aka wee sị na ọ dịgologo mma o. Ise. Ibe niile ya emere ya bụ awele awele. Ise. Ee, nọ ibe anyị na-ayọ. Em, Ọla ya gara. di ya di di nke anyị na-ekwu asị di ọrụ obi aka na Ise. ọ bụrụ nke ochie nwenuvu anụ ya bataba. Ise. Ọ bụrụ na aka ogholi chụfụrụ ya tata akwafịa uche elu ụlọ. Ise. Ọ bụrụ na unu akwadozie unu weta nke ọ bụ. Ise. Ise. Nọ ibe anyị kwuo Ise. na mmadụ ya ararịdo nwanne anyị o. Ise. A sị na ilu ụtọ na ile too Chukwu ya na-atọ ụtọ Ise. n'elu ọ na-atọ ụtọ n'ala. Ise. Nwoke ọ gwara okwu ilie ya ya adị ya mma. Ise. Nwaanyị ọ gwara okwu ilie ya adị ya mma. Ise. Mana ije ọlụ dibịa, Ise. mana ije ebe ọ na-akpata ego ego o ji enyelu ndụ ya aka, Ise. mana ọlụ aka ya Ihe niile ọ a sị m ihe ọbụla ọ na-eme Ihe ọbụla si n'ọnụ fụtaba ile wili ekwu nọọ ile ụtọ ka ọ ya abụ. Ise. Na ile ya atọ ụtọ na eke, Ise. ile ya na-atọ ụtọ n'oye, Ise. ile ya na-atọ ụtọ na agụ, Ise. ile ya atọ ụtọ na nkwọ. Ise. Anyị sị na nwoke na nwaanyị asị ma amoosu ma ahụ gbasị na ile gaghara atọ ụtọ ebe ọ bụla ifute ịchụ ego ha sị na tata na ọba ka ike na ekere iwe ọma gị. Ise. Nọọ ebe anyị kwu. O o o kpeta orimiri dị ibe anyị ji n'aka. A sị na ọ ya adịlogo mma na eke, Ise. Ise. ọ ya adịlogo mma n'oye, Ise. ọ ya adịlogo mma na abụ, Ise. ọ ya adịlogo mma na nkwọ. Ise. Na ebe anyị na-ekwu okwu bụ na mụ nya bụ uke eke tata na-ekechegokwu ya n'ọdụgo mma. Ise. Nya bụ ekwensu eke tata na-ekechegokwu ya n'ọdụgo mma. Ise. Nya bụ amoosu anyị ke tata bụ abụ na-ekechego ya n'ọdụgo mma. Ise. Nya bụ society nwoke na nwaanyị a ndụ kwụmbịam kwụmbịam ba ndị oso n'ọgba, ee, ndụ ile ndị chi ezi ndụ aga aga chọọsị ibi aga na si n'ọgụ Tochukwu Nwankwọ n'ọgụ nwa kaba kwụ eche a sị ata ya anwụba mmiri. Ise. Na aba ncha niile ka anyị na-eke tata, Ise. ma o si n'ụlọ, Ise. ma o si n'ezi, Ise. o si ikwu nne, Ise. o si ikwu nna, Ise. o si be nna, Ise. o si be nne, Ise. o si be di anụvụrụ na mbụ, Ise. Ise. ma o si na nke ka ya abịa abịa, Ise. ma ọ n'aka ndị ọyị, Ise. ndụ anyị naba ka ya yi n'iru, Ise. ndị ya wetarala anyị ibu uke. Ise. A sị na tata bancha niile na bancha na-aba ibe Ise. na anyị ekeba niile tata Ise. na ya na-alụcha ya elugharịwa ọzọ. Ise. Em, ka e were obi iche ka a tụgbuo nnụnụ na-abụ maka na a sị na owe akwa kene na nwa ya ma em, na nwanne anyị ka ịbụ onye kwe n'otu otu agwa iwe otu na-eme. Eze. Egbe o, A ekwueli nze. nwanne m ịkara aka. Jisi ike o. Si ike na ọ gazigo. Ise. Chukwu Nwankwọ nwa okolo na-agba ọbịa sị na ọka na-eto Chukwu Nwankwọ nwa a sị na unu unu na chi unu ya nwa Ise. na ọ bụrụ Tochukwu na ọ bụrụ Tochukwu ka unu ya ya nwa. Ntu a o. Ọnwụnwa ọ bụrụ unu ezubere nya bụ Tochukwu n'isi unu n'otu n'otu n'unu dum. Ise. Na ọnya bụ aṅụrị nwa abata n'ọlụ. Ise. Onye si na ọka ọnwa agụwụ too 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 Chukwu Nwankwọ n'iwe ọma iwe ọnwa ma eleghị. Ise. Ọ sị na ọka ọnwa agha ọnwa n'iwe ọjọọ a sị m iwe ọjọọ anwa ọchị Ya ịnwa na ijikwu ajị ihe. ruru. Ise. Ee nọọ ibe anyị kwu na aṅụrị nwa bụ iwe. Ee ma onye si na ọka ọnwa iwe ọma iwe ọma bịali ya bịali gị. Ise. Ọ sị na iwe ọjọọ aṅụrị nwa ya nwa bụ onwe ya ọnwụnwa Ise. ọnwụnwa ju ya arụ Ise. ma n'ezinụzọ ọjọọ na ọnwụnwa Okwu na chụrụ ya. ụka. Okwu na ụka. Okwu na ụka ọ dịaba ọnwụnwa ahụ. Nseke. Okwu na ụka chụrụ ya na ọkwa chọrọ ọnwụnwa Ọyị. ya ji enwaba n'ezi Ọyị. a na-anwa n'ụlọ a sị biko gbaa ọgba okwu ọnụ na ọkwa Ọgbụ na-eche ndụ. ka anyị ji n'aka aka nri na aka ekpe ọ dị ọ dị nọ abịa n'anụ uchichi n'anụ wee sị na ya bụ Tochukwu Nwankwọ mbịa unye chukwu ya do ka ọgbụ unye elu ya do ka ọgbụ. Ise. Yibe ọbụla ọ na-eme ma na ndụ ma na iji ego ma na iji Ise. ọlụ Ise. ma na iji ọlụ dibịa Ise. na ọlụ osikwere ike mana anyị na-ayọkwa unu ka unu nye uche na uche na-adụ enyi na-abọ ka unu were uche nye ka uche dị ya na-abọ n'ọlụ anyị na-alụ ka ọ ghara ịbụkwa eze nwaanyị ndụ ọka be anyị unu anyị ikwuru anyị na-ekwu ba ncha ezigbo ibe n'ụwa ya. Ise. Ọ nọchakwa ụmụ ya nọlụ. Ise. Ọ nọcha nwa nwa nọkwa olu. Ise. Maka na a sị na owe akwa ka ene na nwa ya ma wee sị na ọ na ka anyị na-enye unu. Ise. Unu bụ ndị aka Ọ owere. anọdụ. Unu bụ ndị aka owere ndị na-agba Tochukwu ụgwọ unu agbazi na tata ka ọ na-ebubi elu na ivu. Ise. Ka Tochukwu wee nọdụ. Ise. Nọ ebe anyị na-ekwu. Ise. Ọkwa ji abana ka anyị ji n'aka ibe a na-enye unu unu bụ ndị aka olie na Tochukwu na-enye unu ji abana si na ọ ghara aba n'ọnwụ. Ise. Na ọ ya na-aba na ndụ. Ise. Na-aba n'ezigbo ibe. N'ego. Ise. Na-aba n'ego. Ezigbo di na-aba ezigbo baa nwa. n'ezigbo di. Ise. Baa na-aba n'ezigbo nwa. Ise. N'ezigbo Nwa ndị nwoke, ọyị. nwa nwaanyị. Ise. Ezigbo ndụ ya enyela ya aka. Ezi iru ezigbo ọlụ ya. ezigbo kọnekshọn Ise. n'iru ọlụ ya. Ise. Ezigbo Ofu ibe ndị gbasara iru ọlụ akụrụ. dibịa ya. Ise. Nọ ibe ọya aba na ya. Ofu Na ọghara aba na ajọ iwe. Ise. Ihe ọbụla bụ ebe Ofu ajọ ndị iwe si amoosu. na Ise. ma aka ndị amoosu ma aka ndị aja Ise. ma aka ndị ajọ ọgwụ ma aka ndị society Ise. na ya ghara aba na ya. Ise. Ee, na ibe ekwu na ya ya aba na ndụ. ndụ. Ise. Baa n'ibe ọbụla ibe ọbụla bụ ibe ọma bụ ibe echiche ogbugbu echiche ọmụ ya. Ise. Na ebe onye nwa ya aba. Ise. Ka unu melie ka o si kwuo. Ise. Na-ekwenye na ọkwa osisi chiri nwa enwe ada ka ọ wee a sị nwoke si na ka ọ kwatuo onye bụ Tochukwu Nwankwọ. Ya na ada mere. Ya na ada mebe. Ise. Nwaanyị asị ka ọ kwatuo Tochukwu Nwankwọ. Ya na ada mebe. Ise. Okolo na agbọbịa si na ọkọkwa too Tochukwu Nwankwọ, ya na ada mebe. Ise. Ee, ma agbọghọ si na ọkọkwa too Tochukwu Nwankwọ ebe oligobe bifo oligote, ya na ada mebe. Ise. Ee, agbọghọ ma okolo ma agbọghọbịa, nne nwoke, nne nwaanyị, ma na ụmụ okpu, ma na site n'ikwu ma site n'ikwu nna, ma ọ site na ma ọ be sị na di. ndị ọyị, ma ọ n'ebe a na-alụ ọlụ, ma ọ n'ebe a na-alụ ọlụ dibịa, ma ọlụ o ji enyela onwe ndụ ya aka, ee, n'iru ọlụ decoration ya, ma Ike na ike ọbụla. Ike na ike ọbụla. A sị nwoke si na ka ọ kwatuo onye ma ọ Onye ahụ nwaanyị na-ada ma mere. okolo ma agbọghọbịa, a sị m onye amụ, ma nwoke ma nwaanyị, ya na-ada mere. Ise. N'ọịba anyị kwụ site si n'isi too Chukwu Nwankwọ. Ise. Ee, na otu oligo na oligoligo Ise. na mmadụ ara akwa, mmadụ ara akwa atụ ya. Ise. Onye chi ịkwatu ya, ya na-ada bịọba. Ise. Ise. Ọkwa na emu. Eji na ekpulu ọkpụlụ. Eji na ekpulu ọkpụlụ nkiliki ya ka anyị ji n'aka. A sị na m na-ekwenye na Tochukwu ya bụ ejune nọọ ile ọma ka ejune ji aga n'ogwu. Ise. Ee, ile ọma ka ejune ji eweta iwe ọmụ ya dị n'ogwu. Ise. Tochukwu ya eweta iwe ọmụ ya ebe ọnwụ na iwe ọmụ ya adụ na Ise. mana ọ ya adụ n'ogwu, o wee weta ya. Ise. Ọ ya adụla ya izu, o wee weta ya. Ise. O na ndị a na-ekwu nke be dị n'ogwu bụ ndụ alụlụ ana. Yes. Ife ojeche na ya weta ya, o wee ma na alụlụ ana adịrọ mma. Ọnne. Na onye ya na chi ekwu, ọ gatara n'ezi, o were iri ebe chi edebeli enye. Ise. Ọ na-ejebe tie ọkpa n'ọkụ ma ọ na ibe bifo oje weta ya. Eze. Wee sị na mụ tata dị ibe na ọnya bụ nkiliko nụa mụ na chi ya na ya awụ Tochukwu na agụbụ chi ya na-akpụli ya iru ya, na-akpụli ya azụ ya mma. Ise. Ee, ya na-akpụtali ya iwe ọma. Ise. Ndụ arụ isi ike. Ise. Nke ka nke bụkwa na nwaanyị a tolite ọchọba onye Igbo. Anyị na-ekwu okwu onye Igbo n'aka ya ka unu jee kpụtali onye Igbo. Ise. Nke ta nke echi. Ise. Osi n'ụlọ anyị nabata. Ise. Osi n'ezi anyị nabata. Ise. Mana osikwa n'ụlọ anyị like emi ya o. Ise. Ee. Ise. Ekweli Ee, nze. nwanne m, biko, ọkwa mmọnwụ ka anyị ji iwe. A sị nwoke ji mmọnwụ wele eyi Tochukwu egwu, nwaanyị ji mmọnwụ wele eyi Tochukwu egwu. A sị tata dị iwe Na mmadụ kwube. Na mmọnwụ dị na be Tochukwu Nwankwọ. Nọọ mmọnwụ ahụ unu ji eyi egwu, nọọ mmọnwụ ahụ ka ọ na-enye unu. Ise. Ise. Mmọnwụ ahụ unu ji eyi egwu, mmọnwụ ahụ tọnụzi ya iwu unu egwu. Ise. Ebi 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 ebi. Ise. Nọọ ebe anyị kwụ. Ise. Biko, ọkwa akwa ebulebu akwa iyi. Nwoke si n'ọka iwe Tochukwu na-eme n'eyi, ma nwaanyị si na iwe ọ na-eme ka ọ na-eyi. O A sị na mere tata iyi. dị iwe iwe iyi niile nwoke na nwaanyị na-ezubelu Tochukwu Nwankwọ tata n'ibe iwe na Tochukwu na-apagharịgalụ na-esi na iwe iyi eyiwe unu. Ise. Na ọ yazi enyi ya ahụ bụ Tochukwu Nwankwọ. Ise. N'ọnụ onwe Ise. unu nwoke, unu bụ nwaanyị, unu bụ okolo, unu bụ agbọghọbịa. Ise. Iwe ahụ na bụ ibe ajọ iwe niile bụ iwe iyi unu na-eche n'isi ya na tata n'ibe na ọtọ nụọ too unu onwe. Ise. Iwu unu. Ise. Ọkwa aka owolo ka mkpo n'aka m onwe bụ onye ka Chukwu Ọkọnkwọ nwa nwaanyị bụ n'Ọkọnkwọ nwa oyi nta n'isi Tochukwu Nwankwọ. Wee sị na nwoke si n'ọka iwe Tochukwu na-eme ka ọ gbaa ebulebu, nwaanyị si iwe Tochukwu na-eme ka ọ gbaa ebulebu tata dị iwe na iwu unu ya na-agba ebulebu. Ise. Na iwe Tochukwu aghara agba ebulebu. Ise. Ee, ma ọlụ ya na-alụ ya na-agali ya, ma na-ewetali ya na-amịtali ya mkpụrụ. Ise. Mkpụrụ ọ mịta aghara agba ebulebu. Ise. Ọ ya amịta mkpụrụ bara ulu. Ise. Nọ ebe anyị kwu. Ise. Ọkwa asa ka anyị ji n'aka ka unu sachaa Tochukwu Nwankwọ. Ise. Sachafụnụ ya ọya. Ise. Nye na ya arụ isi ike. Ise. Ihe ọbụgoro njọ sie n'aka sachaa na ya. Ise. Ee, na ibe anyị na-ekwu kwuru Otu sacha nye nwoke, otu kwuru safụta ya ibe ọma. Ise. Ụchụ na Ise. ajọ ibe na Ise. na tata dị ibe ka ọ gwụchala onwe ya, ka o kele aka ogheli na uke na ndị amoosu, ka ọ gwụchafụla onwe ya. Ise. N'iwe ọbụla lụrụ inyi. Ise. Na iwe na-ekwuzi iwe ọma bịabali ya. Ise. Bụ ezigbo iwe. Ise. Awele ga awele ndụ. Ise. Ihe awele nwa iwe ọbụla bụ iwe ọma. Awele dị Ee, awele nke ya abalị ya ụlọ Ise. ka ọ fụtabali ya ibe. Awele Ise. biznes. Awele bụ business. A sị m ọlụ bịara ekwe m na abagokwa season o. Nke ọ Unu bụla bata na ezigbo ego. Unu jee meghelie okie ka okie lu ya aka. Iwe ọgwụ Ise. Ee, bụ nwoke ya ezigbo kwụọ, ego ka ọ ya na-ekwu kwụọ. ọ na-ekwu okwu ya. Iwe Onye ọ ọgwụ gwara nwaanyị okwu ya ọrụ iwe kwụọ, ọbụla okwu na ya onye kwụọ. anwụkwe Ise. ego bịara maka na anyị elikwa eli nwa anwụ o. Oh. Ee, ekene m unu. Ise. Ise. Ekweli nze. Ee, mmaba anyị, biko Arụ nu ebunu. Em ọkwa ebune Ọ nwa ya ude ede ude na ndụ dee n'ego dee na na too nne Chukwu di, Nwankwọ dee ya edu ude na ndụ nwa. dee n'ego dee na nwa dee na di Ise. dee n'ibe akpakụ dee n'ibe enwe nwe Ise. dee n'olu dee n'Igbo Ise. anụ abịa n'olu Iwe ọma. n'Igbo Ise. ọrụ ibe anyị na-ekwu okwu ya Ise. wee sị na Ede ebune na nwa ji ude ya. Ise. na ya bụ too Chukwu Nwankwọ ya ede n'iru ọlụ ya Ise. o ya ede n'ọlụ dibịa Ise. o ya ede n'akala aka ije di o ya ede Ise. n'akala aka nwa Ise. o dechekwa ezinụlọ ya deli gaba. Ise. Too Chukwu ya ezu ezu. Ise. Akụlụ o ji akpata ego ya ezu. Ise. Akụlụ o ji alụ ọlụ dibịa ya ezu oke. Ise. Akụlụ o ji alụ ọlụ ma ọ bụ nwoke ma nwaanyị ya na ya na-ekwu okwu asị akụlụ o eji na-ekwu okwu ya adị ya Na-aghara n'uche. anị ya uche. Ise. Nwoke aghara anị ya uche, nwaanyị aghara Nwaanyị anị ya akwa uche. anị ya uche. Amoosu aghakwa anị ya uche, ma amagba Ama aghara gbaghara anị anị ya ya uche. uche. Akụoli aghakwa anị ya uche, ma ọgwụ anakọrọ ya uche. Ise. Na akọ na uche ya ezu ezu. Ise. Ọnya bụ akụlụ ọ na-etinyelu unu. Ise. Kwanyewezi anyị na m. Ịma, nke bụ njụọbịa. Biko nụ, ahịbịa na ahịbịa kalinu ma isi kwala isi. A sị na tata na Tochukwu na-akwachafụ isi ya n'ajọ ibe. Ise. Ee, n'ife akaoli na ọkwachafụ isi ya o. Ise. Wee sị na mụ nwoke sị na ọka ọjụbago ọbịa, nwaanyị sị ka ọjụbago ọbịa, a sị njụ ọbịa jụrụba baba ọbịa o. Ise. Ee, nwoke sị na ọka ọgbanya ajịja ka ọ kwụlụ ka ọ maba lili, nwaanyị sị ka ọgbanya ajịja ka ọ maba lili, a sị na tata dịbe Tochukwu mụ unu taa unu agbaba lilili. Ọnụ. Na ọ bụrụ to Chukwu ya adalụ na ajịja, Ezi. ọnụ ya adali ya ajịja. Ise. Unu bụ ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ, Ise. unu ya adali ya ajịja. Ise. Ebube agụ dị iwe. Ebube agụ na-eche Ebube agụ na-eche agụ. Ebube ya echekwaba ihe o. Ise. Ọkwa owu m agana ọ sị na ọ na-eje ije ọganyala mana ọ na-aṅacha ka akwa. A sị tata dị ibe na iwe ọma nọ bụ iwe ọma, iwe ọma na-abịali too Ochukwu aghara na-aṅachazi aṅacha. Ise. N'aghara na-agbanwe Ọghara na-agbanwe ọbịa ọnọdụ. Ise. Ọbịa ọnọdụ Iru steady. ndị ilo ka ọ Ee, na-agbanwe. mana ọ n'iru ndị ilo too N'iru Chukwu ndị amoosu. ma ndị amoosu ma Babịa, ndị baghara oke ma ndị ama. ajọ ọgwụ Ise. ma society nwoke society nwaanyị. Ise. Onye kpọọ too Chukwu aba ya agbanwebe. Ise. Nọọ ibe anyị kwu. Ise. Mana ibe ọmara bụ ibe too Chukwu na-eme eme o eji bala onwe ya aghara agbanwe na ọ ka anyị si kwu ya. Ise. Biko nụ, ọkwa uru onye si na ọka too Chukwu uru onye anwụ ya eru nụ. Ise. Ya na-eru ụlọ adam o. Ise. Ọkwa ewu mgbakwo ka anyị ji n'aka. Nwoke si na ọka too Chukwu gbakwuo n'ike, Ise. nwaanyị sị ka too Chukwu gbakwuo n'ike, ma ọ bụ ibe ọ na-eme ka ọ gbakwuo agbakwuo tata dị ibe babụ ndụ ya agbakwuo. Ise. Too Chukwu aghara agbakwuo. Ise. Amoosu na amagba na-enye ọdịda too Chukwu anya ka ọ gbakwuo n'ike, a sị na ọ babụ ndị amoosu ya agbakwuo, Ise. babụ ndị amagba ya agbakwuo, Ise. society nwoke ya agbakwuo. Ise. Nọọ ebe anyị kwụ too Chukwu ndị agha adụ Ise. ọghara agbakwuo n'ike. Ise. Nwa ya mụkwa aghara agbakwa agbakwuo. Ise. Na ọ tụọ ime ọmụọ nwa ka ụmụ nwaanyị ibie si amụ. Ise. Ọ ya mụ karịkwa ndị ibie ka ba si mụ. Ise. Em, a sị nọọ ebe anyị kwụ ka ọ ya abụ. Ise. Em, na o nwere iwe ya iwe mmebi. Ise. Em, na ibe niile gị na chi kwuru iwe ọma iwe ọma otu gị na chi sikwa iwe ọma iwe ọma ya na-abịala gị o. Ise. A sị na ọkwa awọ ka anyị ji n'aka maka ndụ mmakpụ, ndụ na-eme mmadụ mmakpụ ana a Ndị sị ọnọ na tata ndị dị iwe arụ ọnwa. nwoke ma nwaanyị sị na ọka too na-amakpụ amakpụ, ụfọdụ onye nwa sị na ya amakpụ na arụ adịrị ya ma ọ na ya rere eme nke tata dị iwe too Chukwu na-enye unu awọ sị na ọnụ nwa bụ ndị ajọ mmadụ na ndị ajọ ma unu bụ ndị aka oli n'ọnụ ya na-ama akpụzi. Ise. Unu bụ amoosu nwoke na amoosu nwaanyị, unu ya na-ama akpụ n'ụlọ. Ise. Unu ọkụ ite ka ọ fụọ ezi unu ka ya ama akpụ n'ụlọ. Ise. O jemechicha iwe na ọ na-emenata unu ka amakpụ. Ise. Ee, nọọ ebe anyị na-ayọ unu. Na-agba na-achịta iwe Ee, ahụ eri. ọ fụọ ọ na-amafụ na-amabata ọ na-eweta iwe ọma. Ise. Ya bụ ya bụ Tochukwu na ọ na-amakpụ amakpụ Ọ ọ na-amafụ ọ na-amabata na-amafụ na-eweta amafụ iwe. na-ama ata. Nọọ ebe anyị na-ekwu okwu ya. Ise. Sọrara ka sọrara nke bụ na Ọ na tinyekwu na ya. Ee, asị m na ọ na obe ọ na ahụ ọ ka nọ ọkwa adụ. Adụ. Ee, a sị na ọkwa adụ ka anyị ji n'aka na Tochukwu ya Ọ adụ. adụ. Ise. Ịya adụ ndụ ka Ise. nka Ise. mechie akara gị na chi gị. Ise. Ee, na ebe anyị na-ayọ bụ Ogologo ndụ, ogologo arụ isi ike, Ise. ibe akụ akụ na ibe enwe enwe Ise. na ndụ o ma ọ ma ndụ ị ya adụ Ise. dụka nka Ise. lụọ ọlụ gị na chi ikwu Ise. ibe gị na chi ikwu iyi emezuchi ya mee karịa. Ise. Ee, nọ ebe anyị na-ayọ. Ise. A sị na ọkwa ụsụ dị ibe, ọ sị na ya bụ nwoke sị na ya bụ fine man, na ya maara ka ya si wee amakarịa ma wee were aṅasị wee na-eje. Si na-eje. Wee sị biko gbaa ọgba okwu na ibe a na-enye bụ ndị aka ogheli na ndị amoosu. Ndị uju uchichi ndị eje. uju uchichi eje babụ ndị amoosu na tata dịbe nọọ oyili unu ka anyị na-enye unu. Ise. Ee, na unu ya eyiri akwa unu, onye mara ebe ọ wụlara ojeje chịla akwa ya. Otu a. Ee, wee sị na tata dịbe na Tochukwu nwa nwa nkwọ na-enye unu ụsụ nọọ unu nwa ya adụ ka ụsụ na ọ yara adụ ka ụsụ. Ise. Nọọ ebe anyị kwu. Ise. Ọnne na ọ ya akpata ego. Ee, ọ ya enwe ibe amụ ya ibe akwa ka ibe enwe enwe. Anyị na-alacha aka na-eme. Ọkwa nkakwụ onye sị na oyi esi so unu, unu ya esi wee. Ise. Ndị kpọrọ ya ịdị ọtụ ma ndị sị ka akpọ onye ịdị ọtụ, Tochukwu na-akpọ unu ịdị ọtụ o. Ise. A sị maka ndị na-eji iru na-eje azụ, ndị aghụghọ elu niile akọ nke Ka nna eme ya ejeje. aga n'azụ akọ nke nna ka eme ya ejeje na ha sị na tata dị Ma iwe ndụ mgbụgba. Ma ndị mgbụgba ma ndị ogbochi tata dị iwe na Tochukwu na-enye enye unu nsị Ọ sị ga-aga unu n'iru. na ya na-aga n'iru. Ise. N'ọnụ nwaanyị na-eji iru na-eje azụ. Ise. Ifu na-ejeche gbacha asịrị unu na-ejete olu gị ebe ọ na-eje nata. Ebe ọ Ise. na-eje. Ee, nọọ ebe anyị na-agwa unu. Ise. Ọkwa ede a sị na m ede bụ obuke ka ọdụ na ọdụ wee baa na ya fụtachila ụmụ. Ọnne. Wee sị na ede nke ebe a na m nọọ iwe ọma ka ọ ya alụlụ n'ọlụ. Ise. Ee, nọọ onye akụọ ya na na ọ ya achọ ụmụ fụta. Ise. Anyị na-ekwu na tata dị ịlụcha ọlụ na ego ya abịaba gị n'aka. Ise. Ndụ ya abataba akala aka gị. Ise. Ibe akwa ka iwe nwenwe ya bata akala aka gị. Ise. Di bụ di bụ di amadi di bara ulu. Ise. Di ọ agaghị batakwa bio n'anya ya n'iru ọgbakwa ịbata mwenye ọjọọ si na nke kedebe ndụ nke esikwe a sị na ibe ya elu gị aka. Ise. Ee, bụ di ya agaghị aga ụmụ nwanne gị bata, nne gị na nna gị bata, ụmụ nwanne gị bata, nwa na mmadụ bata di ya. Ise. A sị na ibe anyị na-ayọ n'isi gị. Ise. Bụ nwa ukwu onye n'anya o nakwa ya na maka uru ụmụ nwaanyị sọntansị ejikwa m nke na-eme m wele ekwu. Ehe, maka na ọ agọrọkọta ọgba mkpi m wee nene nke na-agba m makọ esi agba mmadụ maka unu nwa ụmụ nwanne m ma ekwukwe nkwuo nke m kwuo ma nke nwanne m o wee sị na ihe na-ekwu na ọ ya adịlụghị mma o. Ise. O o ọ n'elu Igbo ka anyị ji n'aka em aba mmadụ na-aza na-ene ọkụ ya. Ee. Wee sị na be anyị na-ene na anyị ka anyị esi ya acha Ise. na anyị acha baa uru Igbo n'olu. Igbo n'olu ya na-ego ogho ego. Ise. Ee, maka unu elechara acha ka mmadụ na-aga agaweta otu oghe akpịlị gbọ. Eziokwu. Wee sị na ego ada anyị n'iyi iyi etu nwoke akpịlị. Ise. Nọ ebe anyị na-ekwu okwu nwoke Ise. nwoke ya achọba gị Ise. dubete gị n'ụlọ. Ise. Ise. Ee, nọ ebe anyị na-ayọ. Ise. Ee, mụ nyekwa ogwu nwoke ihe etukwu akpịlị. Ise. Nwa nwa ya etukwu akpịlị. Ise. Ibe ọbụla ya etu akpịlị nọ ebe anyị na-ayọ. Ise. Ọ na-asị na chi ga-emeli Ma gị ya. ego na-etu Ise. ahụ. Ego na-etu akpịlị. Ise. Ee, nọ ebe anyị ọnya bụ the meaning of unele Igbo Ise. na iwe ọma chara acha ya abata n'ime ndụ. Ise. Agba anụ dị that is, anụ dịkwa n'ihe that is ọkpụkpụ anụ. Mba, o nwere- bụ anụ eli na ngulube nwankwọ ka e weta ọkpụkpụ ya si na m na ọkpụkpụ mmadụ aghara aghasa na be nwankwọ. Ise. Kama anyị na-eli ibe na ngulube nwankwọ. Ise. Nọ ebe anyị kwụ. Ise. Mana mmadụ ya ọkpụkpụ mmadụ aghara aghasa na-ebu nọ ebe anyị kwụ. Ise. Na iwe ọma ya na-emeli unu. Ise. Ee, wee sị na m ibe anyị kwụ bụ ka anyị gụọ ka anyị kwụ ka ọ ya ele. Ise. Wee sị biko n'ọkpa agba anụ ka anyị ji n'aka unu bụ ndị amoosu ndị uke amoosu na amagba society nwoke society nwaanyị na-agba anụ ka anyị ji n'aka ibe anyị na-enye unu. Anụkala bụ ike n'isi agwụ Tochukwu ọnụ. Nwankwọ na asị na anya kala agbụ ike agụ ọnụ. Ọnụ. Wee sị unu biko gbaa ọnụ gbọọ n'okwu ọnụ nụ ya unu gbuo agba mma unu ewefutela ya Tochukwu. Ise. Unu egbuo agba dị njọ unu egbuo onye ọbụla agba ememe. Ise. Ekwucha akasị akasasị ya. Ise. As far as nọ na-agba ka o sifụta n'ọnụ ka o sifụta asụ unu kwuche nye ọbụla ibe dị njọ na anyị rafụta ibe. Ise. Ọ ya dị na mmezu. Ise. Nọ ebe anyị kwụ. Ise. A sị na ọnya ka anyị na-enye unu. Ise. Ee, na unu gbuo agbado mma unu egbuo ya na ya. Ise. Unu gbuo agbado njọ unu apalijebe. Ise. Ọ bụla egbu agba ememe. Ise. Achebe ga. Nwankwọ ee Na ba ya anọchacha ya na ọkaba kpochie na tata dịbe na Tochukwu na-achị unu, ị ga na-akpochi unu Ise. na-ala ọkụ unu. Ise. Na tata dịbe ọla ọkụ unu na ọ na-akpochi unu atọ atọ. Ise. Ee, na tata ọ na-akpọ unu kii na kii nke nwe na onwere nke ya kpughe nwunye. Ise. Nọ nke aka lụ. Ise. Na otu anyị lụrụ ya wee kpochi unu na taa ka anyị lụrụ ya na Tochukwu nwa nkwa akpochigo unu. Ise. Ee, na ị ga ka ọchị a kwuru unu, unu bụ ndị otu anyị bụ mmụọ na amagba. Ise. Ndị ajọ ọgwụ, ndị na-esi ya, ee, em, ndị uke, ndị amoosu, na tata ka ọ na-ekpu ewu na ị ga-asị na ị ga-ahụ unu, unu sikwu nwere kpochie n'ọnya ka o ji akpọchi unu tata dị ibe na-amụ unu ụdọ. Ise. Ise. Ee, n'ọnya ka ọ na-echi unu. Ise. Akwa mkpa ka eji n'aka ibe a sị na mkpa ya na-akpatali ya ego. Ise. Iwe ọmụ ya ka ọ ya na-ewefuteli ya. Ise. Ajọ iwe ka ọ ya akpachili ya. Ise. Mana iwe ọmụ Tochukwu ya afụtali ya ibe. Ise. Ọkwa ego ayọlọ na ume na iyi ka m ji n'aka a sị na ume em na agwọwa awọlọ o wechela anya ya tie wee sị na Tochukwu ewocheligokwe n'ọlụ aka ogholi. Ise. Ee, n'ọlụ amoosu na amagba na owocheligokwe. Ise. Em na ume na iyi na o jikwu ya, em nekweni ya na ọ sị na ume na iyi ara eme ya n'ọlụ ọlụ n'ụbọchị taa. Ise. N'odo n'igugu ka ọ ya abụrụ ya. Ise. Ka unu nyebe ya ego. Ise. Tochukwu ya ejikwa n'ọkwụlụ were ọgbọnọ wee aṅacha aṅacha Ise. n'anya ndị ilie. Ise. Na mmecha mmecha. Ee, awụcha na ọ ya awụcha. na-amịchafụ amịchafụ n'anya ndị ilie bọsị eke, Ise. n'oye, Ise. na awọ, Ise. na nkwọ. Ise. Ee, aka niile aka ekpe isi na anọbụ esi na-ebata Ise. laghara ahụ ya anya. Ise. Na o ji Ee, ọgbọnọ wụọ arụ na o ji ọgbọnọ wee wụwa arụ were ọkwụrụ ṅacha. Ise. Ee, n'ọịba anyị kwu. Ise. Ee, n'ọya ka a na-enye unu. Ise. Unu biko nụ, unu mara ile ma unu ama na nsọ. Ise. Ose gbarọrọ. Ọkwa ose nwa akpị ka ọ na-agba unu. Ise. Unu bụ ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ. Ndị uke na ndị Ee, ndị amoosu. uke na ndị amoosu. Ise. Ee, ndị si be nna na ndị si ikwu nne. Ise. Ọkwa ose ka ọ na-agwala Ndị si unu. na Ise. be Ee, ndị si be dị, ndị si n'aka ndị ọyị. Ise. Ee, ndị ọma ma ndị ọmada. Dị ọra anụ. Ee, ma Ise. Nkọ ndị si na be. Ndị si na be dị aka ya anụ anụ ma nke ya bịa sị na onye si na ajọ iwe ose gbawa ya. Ise. N'ọịba anyị kwu. Ise. Arụ bụbụ ya ahụhụ. Ise. Ọ na-abụ ya ọbụla afọ ọkwa n'ezi ojeje chọkwa onye arụ arụ na abụbụ ka ibie triti enye mma. Ise. Ee, eduji ya ụlọ ọgwụ. Ise. Enye ya ụlọ ọgwụ, enye ya ọgwụ ọnwụọ. Ise. Ọyịbụ ọbụ bịa na ike a. Ei, ọsọsọ nwunye m ekene m na arọbụnago ekene m a sị n'ọkwa babụ ndị amoosu ka anyị na-eke n'ụbọchị taa. Ise. Ise. Amagba ka anyị na-eke n'ụbọchị taa. Ise. Amoosu nwoke. Uke Amoosu mmụọ oke nwaanyị. mmadụ ka anyị na-eke n'ụbọchị taa. Ise. Amoosu nwoke, amoosu nwaanyị Ise. n'ụbọchị taata. Ise. Aka oli mma. Aka ole mma, aka ole mmadụ n'ụbọchị taata ga-abụ. Akpatacha ego. Ee, akpatacha ego ma enwere ibe eji mee. Ọghasa. Aghasa taata ka anyị Eweta na-eke. ndị aka Ise. owere. Ee, ihe ọbụla bụ ihe ọbụla bụ ihe Asị eweta ka- aka oghele na uke ka ọ na ka ọ na n'isi ọkpata Tochukwu ego Nwankwo. ka o Ise. jiri ya ka ọ balia ụlọ. Ee, Ise. Tochukwu nweta ego ka ọ balia ulu. O were Ise. emefuta Ee, o iwe were ya emefuta balia ibe ụlọ. anya bụla anya. Ise. Na o nwekwana iwe ọ na-agwa m na ọ sịkwa na ya ya alụlụ ụlọ bifo anyị afụọ na ọlụkwa anya na ọ dị mma. Ọ nne. Na ebe anyị na-ekwu okwu ya. Ise. Ee, na ọ na-ekwu Na ọ bụrụ sọ ọ nwoke ya na-akpata ego na ọ nwaanyị akpata na-akpata ego lụọ na be nne ma ya. nwaanyị Ise. akpata ego Ee, lụọ na be nne ya. Ise. Wee sị unu biko gbaa ọgba okwu ọnụ na mụ ndị ji enyokometa ndị enyi na-enyo Tochukwu ndị na-enyo ji kọmputa na-enyo monitoring anya. million. Unu bụ ụmụ nwoke na-enyi ya a sị tata dị ibe unu esi na ngulube nna kọ ikwunne ikwunne na ikwunne na ndị ọyị Ndị ọma nke ma ọma nke ịma ma nke onye ọzọ. ịmara tata dị ibe a sị na anya unu na-abụọ Ndị ya ji afọ ụzọ aghụghọ Ise. isi Ee, na unu na ya za na-abụ unu ya ya na-abụta ya anya. babugodi ya bụ na okwu Onwere ba yara abụ na-abụtazi. okwu ba na yara na-abụ owu. Okwu nna ya ga-abụ obu ke na ebe nna ya Ma ụmụ unu. nwaanyị Ise. Ee, ma ndị nwaanyị ma na-agba nwoke dị asịrị. n'ime unu. Ise. Ee, na ebe nna ya unu. Ise. Si n'ụlọ ụmụ nwaanyị na ụta anwa anyị kwulie ka ọ dụ. Ise. Ee, na ebe anyị kwu ka ọ dụ. Ise. Ta anwa anyị kwulie ka unu ya eme ya. Tụgharịkwuo nke nna adishọn. Ọkwa the other one. Ee, enwe n'ebe ha si abụ. Atọ la atọ. Ọ bụrụ obere ihe. Oke ọ mmiri ọkụ ọ na-enye unu. Ise. Unu luo, unu malikwu nzie ka unu eke. Ise. Hello? Unu Ise. lizuonu, unu alụzuo iwe kwuo. Ise. Na ọṅụọ mmịa mmịa egbu ya. Na ọrịa anị ya uche. Ise. Ise. Nye mebi na-elie iwe. Ọṅụọ mmịa ya aghasana ya. Ọṅụọ mmịa ya gbakọta ego ya. Ise. Ọṅụọ mmịa ya mara ebe ọ na-aga. Ise. Ọma mmịa ya nwee uche. Ise. Ya nwee akọ. Ise. Ee, na ọ bụrụ ya mee na ọṅụọ mmịa ma ya mazi n'onwe ya. Na ọ ya bụ iwe a na-ekwu. Wee sị biko nna m na chi ikenga agụ nkwọ ya na-edu nwa ya. Ise. Na chi ya na-edu ya. Ise. Na chi ya nwere ikenga agụ nkwọ. Ise. Wee sị na ikenga ya ya adịla ya ile. Ise. Ee, ọ ya bụ ikenga agụ nkwọ. Ise. Ee, Ọ ya mana bụ ije iche ọlụ. oku, ọ nọ n'ụlọ Ee, ogbenye zụọ ọ nọ n'ahịa. ọ nọ n'ụlọ ogbenye zụọ n'ahịa. Ise. Iwe ọma mebelie. Ise. Nọ ebe anyị na-ekwu. Ise.